m jere obodo oyibo wee nụọ nwaanyị onye ọcha. O wee mụọli ụmụ na-atọ mụsịa. So ya na onye ọcha wee si okwu, o wee nọgide nọsi obodo oyibo chọrọzi ịnọ. O wee nata Naija wee mepee kọmpini anụnwa wee bido wee mebe nnọọ ọfụma, ịmagolu mebe ọfụma. So sọsọ mụnwa bụ onye chọrọ papa m wee bata Naija, duto na m fụrụ papa m n'anya so much. Mana ụmụnne m ndị ọzọ na mama m ekwọrọ echighete azụ, apụghịghọtago. So nya wee gụsịa akwụkwọ wee solu papa ya wee na-arụ ọnụ dis company. Ọ sị m ọ na-ebum andị na papa ya bụrụzi ụmụazị bifo wee nụọ mami ya, apụghịghọta na. So ka papa ya kabala nka, o wee wele ihe niile ọ nwere wee tinye n'afa nyanwa bụ onye nọ Naija. So kwanye anya na-alụ destin. Ya wee mesie wee nwee enyi nwoke ịmagolu na enyi nwoke ndị nwere ego ndị ya nwesịrị na otu fasa akpa agwa na ya laikiri ya. Ya wee fụ this guy ọ na-ashawu ya love, na-worship ye. O si m this guy dusia nnọọ humble. Mana mgbe ife a na-eme na papa ya nọzi n'ụlọ, nyanwa bụzi onye na-amanage the company na apụghịghọta na. The guy wee sị na ya ga-anụ ya. Ịghọta, fa wee kpagide ọ daba alụfa dị. Wee si oke na yanwa like kwulie. O wee bịa befa wee mee ego, mesie ego. Na o mesịrị 2-3 months ya nụsịrị di papa ya nwụọ. So di wee bịazia wee solie run over the company. Na position di welu bụ ebe papa ya na-anọ. Ya gba nkịtị di dosia nnọọ happy. Fana abụọ na-eme ọfụma. Ọ sị mmadụ o nwere ka papa ya si wee dobe the company. Na etu o si wee dobe ya bụ na mgbe nyanwa na-alụ na ọ na-akwụ onwe ya ụgwọ kwa ọnwa. Ọ na-etinye aka na company money wele eme ife ọbụla na-eme. So ka alụbala ọlụ, papa ya na-akwụkwa nyanwa na-akwụ onwe ya. So ka di etekile over, nya wee bidokwe a na-akwụ di ụgwọ na-akwụkwa nyanwa. Maka na mgbe ya na papa ya na-alụ nọọ ife a na-akwụ papa ya ka a na-akwụ ya. Nya wee bidokwe wee kwụba di ife a na-akwụ papa ya. Ọ bụrụkwa the same thing ka fa na-abọ na ya wee mụọli ụmụ na-atọ. Ka amụzịrị nwa nke ịtọ, nwa bido ịgbagolu banye skuul. Ọ sị mụ na di ebidokwe na ego a na-akwụ ya dị ezuzili ya. Ya wee tinyeli ego n'ụgwọ ọnwa ya. Ọ sị na ego etilie n'opeke. Ya wee tiekwuolie mmụọ ka a na-etili ego. Ndị na-alụli ọlụ na kọmpani ebidogo na complain. N'ife di emezili bụ na obidozie oje na akpa kọmpani oje wele ego wee na-spend. Ya ndị a na-abụ wee bido weli enwebe okwu ndị a notisi ndị obido chụba nwaanyị kwụghalịba ịmagolu. Ya agba ya nkịtị sị ọkwa ego ka o ji achụ. Andị na ụmụ na-atọ ya amụsikwugo ihe a ka a gwala onwe ya kwụghalịba. Mana ife sebezila okwu bụ ijezi na akpa kọmpani nje wele ego wee na-akwụghalị. Ya wesị na nke a ama mme. Ya nwesị na ọ ga-eme after all na ya so wee nwelụ kọmpani. Ya agba ya nkịtị. O wee dị ego ya wee nye ọda. Wee sị ọ bụrụ na di ebe iwe ego si enyenye. Yes, si enyenye. O wee lụọ ọnụ ka o jeli iwe ga-enyerie. Di wee gha wee bido wee baba si onye ka ọ bụ na ha ya na-abọdụ wee nwele the company. After all, na di na nwunye ka ha bụ, na ha ga-ekie ụzọ na-abọ, na ha ga-eme nna, na ha ga-eme ibie na Abuja ka ihe a na-eme o. Ọ sị m nne di na-aba bidozie ọpụọm ya batara, o bidozie na-akwụghalị. Nne achọkwa ịma bikos ọ nọlụ n'ụlọ na-akwụ ya iyi. So ọpụzi apụ ọ batara na ya chọrọ ịma ya na-alụ ọlụ ya na-alụ. Di wee na-aba bakata ọfụdat na mbọ ọ na-aba ada ewutie. O wee bịa wee si ya na ya ga-agwụ ya na ya so wee nwelu this company. Ya agba ya nkịtị. O wee jee ya na ndị lọya wee kwugide kwusie kwubio. O wee wepụ okwu kọtụ si m nne. Nne ya do surprise mgbe asa avụli akwụkwọ. Na ife di ekwulu bụ
n'ife achọbụ ka eke kọmpani ụzọ na-abụ nya ife niile fa nwere ụzọ na-abụ ka enyi okie ọsịbụ ọkwa di enwere ife ọ na-alụ onwekwa ife ọ na-alụ o bifo nya wee nụbịa si ka eke kọmpani papi ụzọ na-abụ nye haf ka o wee jee chụba nwaanyị akwụghalịba mebi ka o wee jezie nụọ nwaanyị nke ọ chọrọ ịnụ nọ maka kọmpani nke o ji wee nụbịa ọsị m nna ọkwa na wee savụ onye akwụkwọ nya wee kpọọ lọya papi ya lọya papi ya wee bịa ha wee jebe kọt wee luo wee kpebe so di wee sị na-achọzi na-achọ ka eke ifefa nwere ụzọ na-abụ ka enyi okie ka ajebela onwe ọ bụgodu na ya ga-akwụcha sọpọtụ ka akwụba lọya papi ya wee chịba ọchị wee chesịa so jọji wee sị oke ka ekpegidere ikpe kpesie ka nwaanyị kwụsịrị ife bụ nsogbu na ife na-eselefe na etu o si tinye aka na kọmpani mọni wee na-achụ nwaanyị magolu kwugide kwụsie so jọji si stil na onye chọrọ ịhapụ mariji chọrọ ịhapụ mariji ebe ọ na-esele ha okwu na si weta akwụkwọ dị kọmpani ka amalụ ka esi eke ife niile fa nwere andị na o nwere ife ọzọ die na-akpa afa na-abụghị dị kọmpani ya na ebe papi ya nwelu nnekwu a na large land dị nnọọ ịmagolo ọ hapụọla ya ebe afọ ka ọ na-akpọkarị afa ọsị m nne ya niile anya ka lọya papi ya nyebe nsogbu lọya papi ya enye dị nsogbu n'ife o ma ebe ọsị oke na nsogbu adọrọ na ọ bụ na a ga-abịa kọt ọzọ ka achịta those documents fa wee na ka fanalụ di wee bịa wee na-asị ya nọọ ife ọ chọ ịmagolo ka ndị mmadụ na-asị ya na ọdọrọkwa mmadụ should have settled it instead of ịgaba kọt osikwa nke ọ pụọ nke a ọsịsị gwa ya nọọ ife ọ chọ na ya mesie nye na ya ga-agwa ya nọọ di na nwunye ka fa bụ onye ka ọ bụ igwu ego onenya ga-eyuzu onye ka ọ bụ igwu ya ego onenya ga-ewelụ na kọmpani nke ekwa ọsị m nne so dideti wee lute fancha niile wee chigha azụ si m lọyi ya wee pata akpị ya maka na ya jikwubugido lọyi ya jụbịa sị ya ka ezi ụdị agwa ịkpala ihe anụnwa a na-achọ ka ekpegbu onye na-achị ọchị si na nsogbu adọrọ